Ezinona Kasiope makana ọnwụ bụ ụgwọ nke onye bịara ụwa ga-akwelele ihe kacha mkpa kere ebe anyị na-eche mgbe anyị nwụrụ maka igwe niile nkeche n'ọzọ asị m Ezinona Kasiope aga m ekele Chukwu n'ihi na ọ gọziri m
igwe niile ga-eje n'ọzọ.
Say, what was he, Masi Chineke? What was he, Masi Chineke? Imamaya, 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 Maka Udimosi Binive, Aneti Ale Ale Ale, Aneti Ale Ale Ale, Jehovah Merigo, oh Merigo, somebody say, Udimosi Binive, Aneti Hallelujah, Aneti Hallelujah, Jehovah Merigo, Yami, Chukudene, Ayonabuna, Chukudene, Ayonabuna, Aneye, I see Chukudene, yes, Chukudene, all glory to Jesus. Blessings and glory, wisdom, thanksgiving. Somebody say, power and might belongs to the Lord forever and ever. Amen. Yummy. Haka haka. Akatina kana mama. Halabu benya. Kana rumarine bena. Isi ikendu. Kana di atata. Somebody say, Aga akaya. Akatina kana mama. Asi chinego ne digagi. Hey, chinego ne digagi. Ay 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 ay. Yes, I can want to go again. Alwe. Ololi olole ni no chumama. Undera twe no chuku. Wana jiki no jiki. Hey, oji mwe moji. Hey, ogusa no mi be chukwe biye. Yes, go chukwe. Ah, Jonah mesi bendi ti choni onye na mi filebe. Ofana mali no sinema na mumwa. Hey, akonya joba na mumwa na afọ. Wana mekene kichukwa makase bube dike.
ese campo anu mbalagu nejono ikuku ama no na dike naga ebube dike ebube adoration na mukenere gi tupu ama oji nwa maji ese ndi ese ikuku ama no na dike naga osawalona onike asi Chineke onedi kagi hey Chineke onedi kagi ay asi Chineke onedi kagi hey Chineke onedi kagi igi kerege nekusi brother say nekusi libi Only Lord Jene Pochongo, Imana Chineke Babogado, Ongo Pachita Yata, Ifuna no Wegisi, Oreba Doya Kwasi, Abobo Nekolo, Kwe, Ohibaranoa, Ilulu Chuku. Somebody say, Malabana Hero, one petty Nazua Livimba. Any melody, only is in somebody say, special number Isibo Amalani Isibu Bujubu Nandubo Ikedi Narubu Bujubu Isibo Amalani Isibu Bujubu Holy Desio Nandubo Ikedi Narubu Ofodo Kwarapu Iroma Wapapu Kahabro Neji Manebu Napu Kwarapu Chide Nebi Roma Ofodo Kwarapu Iroma Wapapu Kahabro Neji Manebu Napu Kwarapu Chide Nebi Roma Isibo Amaladi Isibu Bujubu Nandubo Ikedi Narubu Isibo Okena Mono Amaladi Nisigio Nandogio Ikedi Narubu Asini Sigio Ebi Nasmafia Ebi Nanolo Nasinu Nogi Nandubo Ikedi Narubu Chubu Ranane kuvini mini kuzane yane kanane yane One na mama asika mazina mama broda Akive no nisi puchuku Ive no nisi mama la chuku Tebe no no so meje Nama mama la chuku so hana Asirim nandebo Ikedi nalumu puchu Isibo say Isibo Amalabi Isibu Bujuku Nandubo Ikedi Narubu Udu Kede Chide Kijayama Egede Idima Onewe Onegeruwa Onoma when the Catholic in on ever I want to see the Catholics Solon Babwa, yummy, on the gossip, on Bunde, Christy, Ave, what he told the little somebody say, you don't need him, the Hana saw you good. But that click on a neighbor. I can do him book a kitchen. Yummy. Jisike
sona gongo uzongi maro chichi iedu nedu giwayo tukasi tukubo. I love this part. Tell me. Mano fodo tamoki asi nyoso keile dagi anya apuha nena say tukasi tukubo. Yummy. Anuo bandere kosi kirege olaleku miracles nejumzende bikope koso abone abakusegesi so biko bikope koso so passive vivo so passive atomi baba makamado amamone chole polabo mana gemonti nono asimeke ne diri chineke oni hunanya ya barobani mendomu oya tell your neighbor abone chiga godebo yegi abone ga godebo obanagasi bomi kaja alukuro choke kumba ayalanti akebuaku buginowe achiriki baba sire achiriki kuboku na street ewaru ki baba kata no munna etika basili no bodo mande etika kwaku na village kiyo etika makata na mitino. Somebody say, never mind them. Manuguru choke kuma, alamanti, hage kwaku, mugidawe ya. Daddy, oza wemo. Kabule kumu cheke no kena muku, onega chori kene. Also, where you also, if one music entertainment, on a garden, on no make energy, also, where you on no make energy, also, nigga, tell in a banaba, also, nigga, nalo, it's a well, Irunazu, on the menu, in a lonazu, also, where you ice. When you're not papa, I sing you calobi. Makanomu bugwa. When you're piano waka kulili. When you're monoga bweti. I see Neti dime. When I'm on a suway. When I'm monoga bweti. Hey, ever mind. Manukuru choke puma. Anganakanti. Agawaku. Bukito myself. Ever mind. Yes, sir. Hey. Oh, yeah. When
Zulu. Somebody say, Uwa Zulu. Uwa Zulu. Anymore. Uwa di hono karama. Uwa di hono Zulu. Hey, come my brother. One do you know Zulu? He said, one Zulu. One Zulu. One do you know Karama? One. Oh yeah, Baba Makatindu, Baba Mitatindu, Molo Posaya. Okay. Thank you. Thank you. Bless you. Thank you. The bottles here, the live band, the live band, because Macabala side. Macabala side. Onyama, a lot of Biakushi, Bia Korokwa, Gapoa. Onyama, Makwana, and when you jack on a banco, where my name is Yugo. Here with the root of all evil. If you like this evil, if you like this evil, receive evil. Receive evil. Amen.
Imalomo wine motarenyo wireless mess. Ya wa ahu ala wanyo la zon boss ya bidoli hu boss shini bada tawakwa. They do not Bakachindala to ega the fast la browser. Toto yes. They are toto yes. Toto yes. Kwesela anwan sepa. Uno noro hi opi we kale nwedeti. Ukumba. Olo malia ola wiyale memelo wa stage by stage. They don't wakuo ki merishi kangara. Oh henjeli ni naonesha. To God, ogisha ina kemde kono amo. Kemde kono amo. Kai fugodi anya. Oh wa nworo ga we ngo like this, Ya di ki shigo furefu. De menwela apaki ala moto la. Olu moji side moji ga. Park ya moto bia change cha tire moto ya. So moto ozo bia kupu ukwu ya. Oma. So ya bia bai moto. Lotawa okpoko. Olutele okpoko anyị. Hit bia mewe ya. So ya sige ema ya kwa n'aka na akpa were ha nke ya. Ucha ihu ya. Chọwazi ukwu ya atọ. Ten. Karisia. Kakam. Kaka. Ezigbo nwanne m onye isi oti. Ngwa ka ime na o. Karisia hụlụ ụwa ọzọ m ga-abịa ịga ụdị ọkpara nne m to God. O jighị ala atọ ụtọ. Bịa ma mma topu etopu. Ịhụ this boy, nwaanyị na-ele ya anya 2 times nwere infection ọ chọọ ka o buru ya. Ịma nwoke tara ahụ ote m dị bịa lụọ nwaanyị buru ibu ọ nọ na advantage ọwa ya ka ọhụ ya. After all, ụmụnna sịla gị yi white and white iwe ị ga-eji zụrụ akwa white and white ibe gị la akwa. Gaga nụ n'ime ụlọ chiri pantị nwunye gị bịa akwara white. Ka asị m nwụọ immediately. Kalisia nwoke ọma. One girl na chọọchị anyị. Oya leme biko ọrụ la enwe onye la nwa nwụrụ na family unu. Ihe kọrọ ya. Ihe kọrọ ya. Family enweghị onye anwụrụ. Ihe kọrọ. Ịṅụ anwụrụ ụtọ money mass wụ ọnụ isi. Mana ịṅụ anwụrụ ga money mass. Ya ụla fefere dị ege nụ ya. Onwe ihe mere la chọọchị anyị ụmụ Chineke. I cover my testimony blood of Jesus. I be quite how we born. You got. So Chineke be worry about time be a God church morning mass. Let it your check and Makebia Labana watch ya. Oh wait, Alice is necessary. I'm a church in Gaya. Ebia S and Y minister Kaya bad. Ese why akwadote akaya bad all we emere la third time reji mewe. So ema odi ahuru mu dakere mu wan mu dare nyo now le ye oya Bluetooth full mess. So this girl bia yiri mini skirt la na po watching gomia chakapa bia la church gala azu oche ga noro okwa ka unu no ihe ọma Chineke mere. I cover my testimony blood of Jesus. Amen. So Muchineke. What I create bia na church ebono bia no ti ma wan yiri mini skirt bia no like this. Exhaust ya le go. Awo ya ko awo. Ole enwe exhaust pipe. So I pale ekpere ebe m no n'ime mmụọ. What I create bia me ya. Dike nla bi ụzọ gawala ikuku. Bia la mgbada ya bia me. Dala de bad. Ahụrụ ihe nwe respect silo okpuru oche gasị lọta Chineke shiwe ụmụaka enwe ugwu. Ahụrụ esi around the mercy ya silo okpuru oche ga bido nga Chineke nọ. Ele onye ọwụ. So Father bịa bụ ụzọ n'ushi ya kpọọ mansa. When you mansa say Father so Father will reach pare ge mansa so chie. The problem the there wo Virgin Mary akpọrọ side the beka bia nọrọ hotel with chaplet. So Jesus Christ akpọrọ side the beka
nọkwa like this akụkwara ya ntụli aka so ime otu ụmụ nwaanyị na-eme ụmụ nwaanyị niile bụ nwa ya lod so the tune eshiela so Rosemary ha kpụrụ akpụ bịa mịpụta akala chaplet akpụkọrọ ya yala ya ọnụ I cover my testimony blood of Jesus bịa were ya bịa mechi imi ya so the thing adịla too bad nwaanyị edili ya ya kpọọ Jesus nwa m Jesus ya mami ọ pụtara na ndị anụ isi ife a Jizọs ya ana m anụkwa ya ma ọ mee kama ịma na akpọrọ m ntu n'aka gbara wee amekwara ife na-akpọ ntu n'aka wepụ ofu aka pichi imi na ụmụazị a na-anyụ aja arụ very contagious ị ga-agbakọta egwu ntachi ihe arada m ị ga-agbakọta egwu ga-eri ọsọ anyị wụ ndị egwu anyị wụ na working machine ihe mere m ji ekwuchara okwu ewu ka ndị unu eri ekwele rice mụ na ọmakwanụ n'ebe bịa elo sikiriwo siki ngwa ka ọ dịla onye bere iso bịa ọ gịla nwunye gị oke ọkwa nwoke o dedi mere family ihe onye ji like Anambra o yikwe sketi ke ya nna sikiri oyala ọka sikiri ka awuo oke onye nyekwa ngwa nyụ imi ya ịmala ịmụ nwa nwoke adịghị izi alright ladies and gentlemen I want to call into the stage right away ka anyị bugharịta egwu ndị broda ala bụ egwu a pọlọberia unu le mụ dị expenses a mbịakwa kwutu ekwu ke na unu abịakwa bọm ego niile na-emefu lekwe broda ahụ moto na-esha broda abụkwala m ego mana inye m aga m ana nnọọ si nwatakwa akụ na si ogidi nwatakwa nwanne gị o ji ala ati eme ọgọ ịkara egwu m sinsi na mkpachi nkịtị nwoke na-asọrịrị karịrị nwa legodu nwoke ele onye ọwụ ị mara onye ịlaga lee na onye nna agwa nụnụ Tiwa- ịyafe ego na ị mara ọya onye chelugodo ka ịfụ ka o si eri ego ịwa ajị anya nyawa ya bụrụ arrest si nwatakwa akụ na ogidi nwata ma anya arrest nwoke na-asọrịrị karịrị nwa emetụzila ya ka na ọ na-eri na ile mee maria dị asọ brother happy and no meri ebere ọghọta chie na ụgwọ akwụkwọ m memege spi mbịa nwoke m onwe ihe o ji ọ ị na-erikwa nri ihe eji ofu aka mmanya nọ n'akpa nụnụ biko nụnụ onye Abakaliki si rice like gwa na anya ka ife otu ọ esi wepụta ya na-eghezi anya ọ ya eli ifele kịta wepụta ego a wọchi anụnụ onye anyị ego a ma mefe tie onye ego na onye ego mụ ka ọ ya enye ego ọ dị enyekwa 1,000 5,000 wọchi ife ya eme ebe a onwe ihe o ji 5,000 hoi na ego dị nwoke ole ata ihe na-eme ya hit ka ọ bịa ṅụfee ego ọ chọrọ ebe anyị ọwụ ya ka ọ chọrọ o nke a na-ekwu dede ṅụọ ya onwede ọkpụkpụ nna dede ṅụọ ya uwe ọzọ ndị ọzọ bụ kolo uwe ọzọ m ga-ebịa wuru dị ọkpara ọ na-alaik iti I give pride you myself tupu o wepụta ego ọ na-eticha ya obere pride na asọrịrị ọṅụọ mmiri mmiri ọṅụ dala 5,000 ọ fọrọ 5,000 nwoke gbakọrọ m ya ọ na-ama ka isi eme m ya na ichefuo na hei ọma aka na akpa ọwụda ọkọ ka ọ la ka ọ wọtụ ọkọ wepụta wallet brọda bịakwa mewe ịya fụ n'ọsọ nke ọ ya ego Hey. ụmụ omie o ama m onye ọwụ na otu a ka ọ na-esi eme okeshọn ọwụla ọ bịara ego ọwụla o ji bịa okeshọn ọ ọ ka na-arị m ya ọkwa ngwa na ya agba aka wee na chile ọwụrụ ọgwụ ọtụ n'ebe unu ị eji ụkwụ wee na brọda ekwele emela m nso ma abalị ị ga-ata toilet roll anyị na-akpọ siki m sekiri weche ka akpọ gị akpọ nna m anyị ka lụla si ọ na-elechagharị ma ife na-elechi ihe bifo gị kwụrụ ọtọ ịmala ụtọ gwongworo wee ibula abịa mbuka right time kpọlitela stage right away anyị tevu devu nwene m brọda ịmakwa mgbe ịla abịa eche m n'ise gburu ala ma m lọ ha ete gị okay likwe upon low prep aka ya takwara akị ichop kane deji aka eme romance sikiriwo tupu nsikiri iwe agbagota na steji ọ na-enye m ịbịa ego kwa ichenji sim card wọchị ife ọ na-eme sikiriwo inye anyị ego na ama anyị efentiere gị choose where I will fend for you nke ọ nọ na na-esu choose your n'ime fenting ihe ọkala esheki ogwu anọ na ndị ụmụ ojido stinji mana ka mma na eziokwu sikiriwo gbagotawa nọ chelugodo nụnụ
ama m la egwu anọghị n'ọnụ ọnụ ọkwa eziokwu mba ihe ekwuru che ọ ga-enye anyị ego ha ọ dị stingy ama m onye ọwụ ngwa na onye kwoghị ego ka anyị yọọ dede ị ga dị nara m n'ọnụ ọnụ ndị anwụrụ anyị nwe otu anyị na-esi eme brọda chere ka enye gị oche ka ị nọtụrụ ala agụ anwụrụ gụọ gị n'ime abalị gị gala kichin ma ọ gị kpọta nwunye dadi madam biko onweghị usi dadi makwa ụmụazị arịsiri nne niile asacha nnọọ ite niile akpụdo iru n'ala ga-agagharịcha onwe ya ịhụ hicha aga dị ka rice akwọrọ akwọ ga-ebu ụzọ mee gị ịbịa ṅụọ mmiri ya gbara ọgha afọ brọda ị ga-ata toilet roll nwanne m singers iwe onye imoji mmaghị ọmakwala ịbịa ebe a Ukomba zukwa n'ike Ukomba dalono Onyoma Nation, thank you Umoji dalono ekene muno ọkụ na-enye ife ayaka ogiri Umoji obodo dike Umoji obodo dike ndị ụmụloji fa kwadolu si mụ gaba obodo dike